Jesu tata bụ ụka nke anọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị niile nọ ebe a na ndị nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, Philomena Chinyere Ọkpara na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke na ihe niile nyenwa bụ Philomena bụ n'obi ya na Nneka Stella Ụfọndụ bụ ndị nke na-elota mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-echekwaba ha. Mike na Ijeọma Nwosu na ezinụlọ ya na-enye Chineke ekene maka oku nke ha kpọrọ Chineke o were zaa ha n'arọ nke 2020, wee na-ekwenyekwa na Chineke maka ngọzi ya niile n'arọ nke 2021. Ezinụlọ Ụfọndụ na-enye Chineke ekene, na-ayọkwa amara ya, odudu ya na ngọzi ya n'isi Nneka Ụfọndụ, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Frank na Louise Okoye na-ayọ maka ngọzi Chineke ka ọ dịrị na-aga na-echekwaba ha, na-ayọkwa amara ya n'isi na ihe ha bụ n'obi n'isi Uche Okoye, Akọnam Okoye, Isaac Ekweọgụ na Adaobi Udeze, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Ndị ekpere nke Iwenetansi na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwosu. Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agata Mmụọkebe. Greg na Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Oliver Ochieze, ụkọchukwu Ben Osigwe na ụkọchukwu Greg Adibe. Nwunye Okechukwu Emechete na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi dị ya Okechukwu Emechete, wee na-elotekwa ara abụọ o ji wee rapụ ụwa nke a. Anthony Ikebụdụ na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Rafael Oliobi na ụkọchukwu Paul Akpụ, ndị nke nwụrụ n'izu ụka agwụrụ agwụ. Greg na Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Okechukwu Emechete, ara abụọ a na-elote o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. See
bịa tata ịkpọ isi ala nye ekele wetara anyị ndụ nke si n'igwe. Helen Ebuniwe na Yomaka mkpụrụ obi Charles Okonkwo, ka mkpụrụ obi Charles Okonkwo, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Site n'ebere nke Chukwu ka ozi ike na ndokwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Lekwara gị. Ụmụnne na Kristi, anyị agbakọgo ọzọ maka maasị anyị n'ụbọchị tata. Agbapụtagolo anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche, ka anyị tiezienụ mba anyị ndị ọzọ wee bụrụ ha ncha bute n'ilu nke Chineke onye fụrụ anyị n'anya, na-ayọkwa Chineke ka nsogbu ụwa anyị nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị ọsịsọ. Ka anyị kwarezie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstia site n'ịyọ mgbaghalụ, nchekwaba na odudu nke Chineke. Meere anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị nje anyị ga, weduru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, Anyị ekwupụta ọrụ ọma gị. Sebụlụ gị, anyị edo gị ebube. Ekele gị n'ihi nnukwu ebube gị. Rụwa Chukwu, eluigwe Chukwu na ji ike niile. Bụ Chukwu nke Chineke nwa nke Nna, onye na-ekpochapụ njọ nkụwa, mere anyị ebere, onye kpochapụ njọ nkụwa, nara arịrịọ anyị. onye nọ N'aka nri na mere anyị ebere, mere anyị ebere. n'ihi na Sọgide asọ, sọsọ gị bụ dị nwenu. sọ nsọ gị, o Yesu Kristi, kachasị elu. Mmụọ nsọ na ebube Chukwu na. Amen. Ka anyị rịọ arịrịọ dị nwenụ Chineke anyị, biko nyere anyị aka ka anyị were obiọma, ka anyị were obi anyị niile wee na-efe gị, ka anyị hụkwa mmadụ ibe anyị n'anya etu isi wee hụ anyị n'anya.
anyị na-ayọ nka site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Mozis gwara ndị mmadụ ahụ sị, Onyenwe anyị Chineke unu ga-eme ka onye amụma dị ka mụ na onwe m bilite n'etiti unu. Ọ bụ ya ka unu ga-egere ntị. Ọ bụ ihe a kpọmkwem ka unu rịọrọ Onyenwe anyị Chineke unu na Horeb n'ụbọchị nzukọ ahụ, mgbe unu sịrị, ka unu gharakwa ịnụ ọnụ Onyenwe anyị Chineke ọzọ, ka unu gharakwa ịhụ nnukwu oke ọkụ ahụ ọzọ, n'ihi na unu hụ ya ọzọ maọbụ nụ ya ọzọ, unu ga-anwụ. Onyenwe anyị wee gwa m sị, ha rịọrọ nke ọma. Aga m esi n'etiti ha kụnitere ha onye amụma dị ka gị onwe gị. Aga m etinye okwu m n'ọnụ ya. Ọ ga-agwacha ha ihe dum m tiri ya n'iwu. Enwe onye ọbụla jụrụ ige ntị n'okwu m na-ekwu n'aha m, ọ bụ m onwe m ga-eme ka onye ahụ zaa m ajụjụ. Ma onye amụma ọbụla ga-eji akara obi ya zie ozi na-ezighị n'aha m, ma ọ bụ kwuo okwu n'aha chi ọzọ, onye amụma ahụ ka nwụrịrị. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe unu ga-aza bụ, taa o kwesịrị nnọọ ka unu n'olu ya, unu agbachikwala obi unu, zanụ ya. Taa o kwesịrị nnọọ ka unu n'olu ya, unu agbachikwala obi unu. Bịanụ ka anyị kwere Onyenwe anyị ukwe aṅụrị, ka anyị too Chukwu, ka anyị too okwute nke nzọpụta anyị, ka anyị nyenu ya ekele, ka anyị were obi aṅụrị bụọrọ ya abụ ọma. Unu agbachikwala obi unu. Bịanụ ka
anyị hulata sekpụrụ ya, ka anyị gbuo ikpere ala n'ihu Chikere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị, anyị bụ ndị ọ na-echekwa, bụrụkwa igwe atụrụ nke ọ na-edu. Unu agbajikwala obi unu. Unu ga n'olu ya taa, unu akpọchikwala obi unu dịka na Meriba, dịka n'ụbọchị Masa n'ime ọzara, ebe nna nna unu ha leghara m. Ha bururi ụzọ hụ aka ọrụ m, ma bịakwa ilegha m. Unu agbajikwala obi unu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ana m achọ ka unu ghara ichegbu onwe unu banyere ihe nke ụwa. Onye na-enweghị nwunye na-echegbu karịa onwe ya maka ọrụ nke Onyenwe anyị. Otu ọ ga-esi mee ihe ga-atọ Onyenwe anyị ụtọ. Ma onye nwere nwunye na-echegbukarị onwe ya maka ihe nke ụwa, otu ọ ga-esi mee ihe ga-atọ nwunye ya ụtọ. N'ihi nke a, mkpa ya kewara ụzọ abụọ. Ma nwanyị na-enweghị di ma ọ bụ nwa agbọghọ na-enweghị di na-echegbukarị onwe ya maka ọrụ nke Onyenwe anyị, otu ọ ga-esi dị nsọ n'ime mmụọ na n'anụ ahụ. Ma nwanyị nwere di na-echegbukarị onwe ya maka ihe nke ụwa, otu ọ ga-esi mee ihe ga-atọ dị ụtọ. Ana m ekwu nke a maka ọdịmma unu, ọ bụghị agbụ ka m na-eke unu, kama ana m achọ ka unu mee ihe dị mma na nke kwesịrị ekwesị, ka unu wee nye onwe unu ijere Onyenwe anyị ozi na-enweghị uche mgbasasị. Okwu nke oseburu ụwa.
anyị nọnyere unu. nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Otito dịrị gị Dị nwere anyị. Jesu na ndị ụmụazụ ya wee bịaluo n'obodo Kapanọm n'ụbọchị izu ike sonụ. Jesu banyere n'ụlọ nzukọ ha na-akụzi nkụzi. Ụzọ o si akụzi nkụzi wee tụ ndị niile nụrụ olu ya n'anya, n'ihi na ọ na-ezi ha ihe ka onye nwere ike, ọ bụghị dị ka ndị odeakwụkwọ. Mgbe Jesu kpu okwu n'ọnụ, otu nwoke nwere mmụọ ọjọọ batara n'ụlọ nzukọ ahụ wee tie mkpu sị, Jesu onye Nazaret, gịnị ka anyị na gị nwekọrọ? Ị bịara ebe a ịla anyị n'iyi? Ama m onye ị bụ, onye nsọ nke Chineke. Jesu wee gbaa ọjọ ya sị, kpuchie ọnụ gị, sikwa n'ime ya pụta. Mmụọ ọjọọ ahụ wee setie ya, tikwa mgbu n'oke olu ike, wee si n'ime ya pụta. Ọrụ ebube a wee ju mmadụ niile anya, nke mere na ha malitere ịjụrịta ibe ha na-asị, gịnị bụ nke a? Ọ bụ ozizi ọhụrụ. Nwoke a nwere ike ọbụladị inye ndị mmụọ ọjọọ iwu, ha ṅakwa ya ntị. Ngwa ngwa akụkọ banyere ya gbasaa ebe niile n'ala dum dị Galili gburugburu. Oziọma nke ose bụrụ ụwa. Otito Dịrị Kristi. Ka anyị si oziọma anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Ụmụnne na Kristi, ekele ka anyị na Chineke mgbe niile, mgbe ọbụla anyị nwere ike ịgbakọkwa na maasị Igbo anyị, maasị Igbo na asụsụ ala anyị, anyị wee gbakọkwa ọnụ dịka ụmụafọ Igbo, ka anyị wee fee Chineke anyị ofufe ụbọchị tata n'ilo, na-agbanyere ihe mfịa ha niile. Anyị na-ekele Chineke oge niile, na-ekelekwa anyị niile maka mbọ nke okwukwe anyị na-agba. Ụnụ ma ndị be anyị bụ ndị nwere okwukwe nnukwu. Ọ dị mkpa dịsie ike ka anyị mata ya nwa bụ isi awere nke anyị nwere n'ala Igbo. Okwukwe siri ike nke ndị nne na nna anyị ha nyere anyị n'aka, anyị jikwa ya wee na-eto. Ebe ọ bụla anyị nọ n'ụwa niile, anyị na-egosipụta onwe anyị dịka ụmụafọ Igbo amanye ọfụma n'ịgba mbọ dị iche iche ka eji mara anyị. Anyị wee na-ekele Chineke ụbọchị taata. Okwu nke Chineke na-agwa anyị maka onye amụma pụrụ iche, wonderful prophet, n'ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Deuteronomy anyị fọrọ, ebe Moses nọ wee na-ekwu maka ya nwa bụ onye amụma bụ ọkacha ibe, onye amụma pụrụ iche nke Chineke n'onwe ya ga-ewelite n'etiti ndị nke ya. Onye amụma ga-ekwusa maka Chineke, ga-ezi ozi nke Chineke. Anyị ma onye amụma na-ekwu maka ya, ọ bụ dị nwe anyị Jesu Kristi n'onwe ya ka a na-alụjere aka na ya nwa bụ ihe ọgụ nke Deuteronomy. Anyị wee bịazie n'ozi ọma nke Mak, anyị wee fụ ya nwa bụ onye amụma nke e kwuru maka ya na-abụ ochie, na ọrụ dị iche iche nke ọ na-alụ. Ndị mmadụ wee na-eti sị na afụbero ụdị a na mbụ, na gịnị bụkwa nke a, na ọbụla adị
ndị mmụọ ọjọọ na-aṅa ya ntị. Aha mmadụ gịnị ka ọ bụ? Aha mmadụ gịnị ka ọ bụ? Aha mmadụ gịnị ka ọ bụ? Aha mmadụ enweghị ihe ọ bụ. Ọ bụ eze n'eluigwe. Aha mmadụ gịnị ka ọ bụ? Ifufe na-anụ olu ya. Aha mmadụ gịnị ka ọ bụ? Ajọ mmụọ nụrụ olu ya gba ọsọ. Aha mmadụ gịnị ka ọ bụ? Toonu ya n'ọbụ eze. Toonu ya n'ọbụ eze. Toonu ya n'ọbụ eze. O toonu ya n'ọbụ eze. Amen. Anyị wee na-ebuni aha dịgwa na Jesu Kristi enu, wee na-eto ya n'ihi na ọ bụ eze. Agwala anyị n'akwụkwọ nsọ tata, ajọ mmụọ nụrụ onu ya wee gbaa ọsọ. Ndị mmadụ wee na-asị, wow, na afụbekwa ụdị a na mbụ. Ọ bụ ya ka anyị ji eso dịgwa na Jesu Kristi. Ọ bụkwazi n'afa ya ka anyị ncha ji wee gbakọ n'ụbọchị tata ibunye afa ya enu, ịsọpụrụ ya na ife ya ofufe. Ọ bụ ihe magburu onwe ya na anyị nwere ike ịpụtakwa na-apụta n'agbanyeghị ihe nsogbu nke ụwa nọ n'ime ya kịta. Anyị bịazie n'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint. Pọl dị asọ wee na-agwa anyị maka iso nzọụkwụ ya nwa bụ onye amụma bụ ọkaibe, onye ọma kacha ibe ya Jesu Kristi. Pọl desi na-agwa anyị na ọnọdụ ọbụla nke anyị furu onwe anyị n'ime ya n'elu ụwa, na anyị ga-eji ya nwa bụ ọnọdụ wee na-eso dịgwa na Jesu Kristi. Ma anyị anụrụ di ma anyị anụrọ, whether married or single, ma ya echiri echichi n'ụka ma ya echirọ, ọnọdụ ọbụla nke anyị nọ n'ime ya bụ ọnọdụ anyị ga-eji wee fee Chineke. Ọ bụ na anyị nọ na alụmdi na nwunye n'ime ezinụlọ, kee ka ezinụlọ anyị dị, kee ka anyị si egosipụta ya nwa bụ ozi ọma na nkụzi nke Kristi, kee ka anyị si nwee nsọpụrụ n'etiti di na nwunye na ezinụlọ na ụmụaka, kee ka esi nwee agamniru, kee ka esi nwee udo. Maka na o nwee ezinụlọ ya bụ ịnọrụ na ya mgbe niile, ọ bụrụ ọgụ na mgba, mana ọ bụrụ ihe a na-agwa anyị n'ụbọchị tata. Ọnọdụ ọbụla anyị nọ n'ime ya, kedu ka anyị si egosipụta ndụ dịgwa na Jesu Kristi, ndụ nke udo, ịfụnanya, ịsọpụrụ mmadụ ibe anyị, ịchọ maka ọdịmma nke mmadụ ibe anyị, na ịchọ agam n'iru. Ọnọdụ ọbụla anyị furu onwe anyị n'ime ya, ya maka ihe ọgụ nke abụọ na-agwa anyị ka anyị nwee ike na-eso ya nwa bụ nnukwu onye amụma bụ ọkaibe, wee were ya nwa bụ ọnọdụ wee na-eje ozi ma n'ezinụlọ ma n'obodo ma n'ime nzukọ, ka e wee na-aja afa Chineke mma. Ekele ka anyị na-enye Chineke wee na-ayọzi ya na masị nke ụbọchị tata kwa na-ayọ maka nchekwaba nke ya nwa bụ Chineke, na-agbanyeghị ihe mgbu nke ụwa nọ n'ime ya, ka okwukwe anyị wee na-esowanye n'ebe Chineke nọ, ka anyị rapụ ikwe ka ihe ọbụla nke ụwa anụnwa, ọbụnagodu nsogbu nke ezinụlọ na nsogbu nke ndị ọzọ dị iche iche ka ebe a na-alụ ọrụ, ka nsogbu ọbụla rapụ ị na-adọchighị anyị azụ, kama ka anyị na-esowanye oge niile na amamihe na nghọta nke Chineke. Onye nwe anyị nọnyere ụnụ na ịkwara gị, ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, Nna
nna ji ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya, na ndị anaghị ahụ anya, ya na otu onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were alụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwu, ọrọgo n'eluigwe na ọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndụ na ndị nwụrụ anwụ ibe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Anyị agbakọgo ọzọ maka ife dị nwere Jesu Kristi ofufe, bụ onye amụma kacha ndị amụma ndị ọzọ. Ngwanụ ka anyị kọsara Chineke mba anyị ga. maka ndị ndu nke nzukọ na ụmụnne anyị ndị nyere ndụ ha ije ozi n'ọnọdụ dị iche iche na nzukọ, ndị ife Chineke na-anụ ọkụ n'obi, ka ha jiri ịdị asọ nke mmụọ na nke anụ ahụ na-agba odibo maka ozi ọma nke ụka ya na maka nke ụwa niile. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị nụla anyị, maka ndị ọchịchị obodo niile, ọ kachasị n'obodo anyị bụ Naịjirịa na n'obodo anyị bụ Amerịka, ka ha na-agba mbọ ma na-edeta ọdịmma nke ndị ha na-ejere ozi, ka atụmatụ ha niile na-echekwaba ndụ onye ọbụla, bido na ụmụ ebu n'afọ rue na nke ndị nọ n'akwa ọnwụ, otu o si masị Chineke bụ onye nwe ndụ niile. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị nụla anyị, maka ndị ihe ike nke ọgba aghara na agha dabidoro, ka ha nweta ngọzi na udo n'ime Chineke site n'aka ndị otu Kristi na ndị agbata obi ha. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị nụla anyị, maka ụmụ akwụkwọ nọ na mba dị iche iche, ka ha mata ọṅụ dị na mmụta akwụkwọ, ka udo na ezi nchekwaba gbaa ha gburugburu oge niile. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị nụla anyị, maka ndị ọrịa na ndị okenye, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ndị nọ n'oke ọnwụ na ndụ, ka ha nweta ezi ịhụnanya n'aka ndị na-elekọta ha, na ezi ebere na mgbaghara n'aka Chineke. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị nụla anyị, maka ndị kwere ekwe rapụgoro ụwa, ọkacha ndị anyị na-echeta na Maasị n'ụbọchị tata, ka ha site n'arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebighị ebi na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwe anyị,
dị nwere anyị ebe n'ime obi ka anyị tiezie mba anyị ndị ọzọ ga na mba ndị ezinụlọ anyị dịgasị iche iche na jamasị nke ụbọchị tata ka chidekwazi ụmụnne anyị ndị ahụ na-esiri ike ndị ezinụlọ anyị dị iche iche nọ na-akwa ọya na ndị parishi anyị ndị arụ na-esiri ike ndị nọ na-akwa ọya anyị na-arịọ Chineke maka ọgwụgwọ nsọ nke si n'aka Chineke wee na-abịa ka anyị buzie mba anyị niile tinye n'aka Maria dị ngọzi site n'ibe ekene Maria jupụtara na gracia sebe ọ nọnyere gị dị ngọzi n'etu nwaanyị niile dịazị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu abala anyị bụ ndị nje ayịyọ kịta na abalị ọnwa anyị amen gbaba oge onyinye yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anọ onye nwe anyị nara aja n'aka gị maka otuto na ebube aha gị ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nke nzukọ ya dị asọ amen onye nwe anyị na-arịọ gị ka onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebute n'ebe nchụaja gị masị gị ịnara anọ biko
mee ka ha ghọọrọ anyị ihe ọgbụgba ndụ nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara gị. welite n'obi enu Anyị ewelite gị ya n'ebe dị nwe anyị nọ. ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata na ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe, na-asị: Nsọ, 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 ozi bụrụkwa Chukwu nke igwe ndị agha. Eluigwe na ala jupụtara n'ebube gị. Hozanna, Hozanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hozanna, Hozanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-eri ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edi ya n'ọnwụ, nke o jiri aka ya wee na-alụ, wee laa achịcha, nye gị ekele na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya, sị: naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye m aka unu. Etu ahụ ka o si mee mgbe ha rechara nri anyị asị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, ka biko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewe gbaalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, Na-egosikwa na-egosikwa mbilite mbilite n'ọnwụ n'ọnwụ gị, gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. nọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Mary dị ngọzi nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ekpere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, Ka otu o doro aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa a, ka esi eme ya n'eluigwe. nye anyị tata nri nke ụbọchị anyị,
gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mehiere anyị ekwena ka anyị kwe na nranye ma zọpụta anyị n'ajọ ihe amen zọpụta anyị anyị na-ayọ gị ose bụrụ ụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi n'ihi na ọchịchị bụ nke gị ike na otuto ebebe ebebe onye nwe anyị Jesu Kristi o gwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ elekwana anya na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ ịdị ndụ na-achị ebe ebe amen udo nke ose bụwadịrị ụnụ mgbe niile dịrịkwara gị feele nwanne gị aka maka ekene nke udo udo na ịfụnanya nke Kristi amen Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke ndị nwenụ Tosoro nke etosoro m bata ịbata n'ime n'ime ụlọ ụlọ m, m ma na-asọ kwuo okwu. sọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrị ka ahụ na ọbara Kristi chekwaba anyị n'ụwa na ndụ ebe ebe amen Oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta dị ọma, bụrụ otu n'ime mmụọ.
ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ị na-eme ka anyị gbasie ike mgbe niile site n'enyemaka nzọpụta nke a, site n'olili ahụ na ọbara nwa gị. Biko mee ka ezigbo okwukwe na-abawanye mgbe niile n'ime ụwa site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ one ma one a na-elotekwara anyị niile na kalenda nke parish anyị. Onwe ndị enwetabeghị ihe unu abịa, ọ dị n'elu ebe a. Onwekwa ndị chọrọ iji were mere gift, i were one ma one ma ị naba. Ndị enwetabeghị ncha ncha kalenda dị ya. Ndị chọkwalụ na ha chọrọ ịsọ ka ha were mee gift, i were one ma one lote ndị ọzọ na ha ya enwetakwa. Anyị na-elotekwa Religious Congress nke anyị na-ama ọkụ ya izu ụka abụọ ọ fọrọ ka ịtọ, February 18 to February 21 ka ọ ga-abụ. Ị ka nwere kịta iji wee debanye aha gị website Virtual Religious Congress. Na-ayọkwa ndị nke ka jikwa ụgwọ nke arọ gara aga maka Together in Mission, Capital Campaign, ụzọ abụ na ụzọ iji wee kwe nkwa ka ị gbaa mbọ hụ na anyị mejuputere nkwa anwa. Anyị na-ayọ ndị dị etu a ka ha chia ji n'ume hụ na ha kwụchara ụgwọ nkwa ha kwelụ. Dịka anyị si wee ma ọkwa ụbọchị ụka gara aga, si Charles Okonkwo nke anyị na ya na-akarịta ụka ebe a, ndị okenye nke rapụ ụnụ, ụfọdụ na-ajụ kedu onye ọ bụ kedu onye ọ bụ. Etinyere foto ya na bọọdụ ebe a, so ibie ndị a mara onye ọ bụ unu ga-afụ ya. Foto ya dị na bọọdụ ka unu wee lote onye a na-ekwu maka ya. Ndị ụkwụ ọjị onye ijibịa ha ebe a ife iri wee mara onye a na-ekwu, ọ bụrụ onye na-ezo ezo mgbe ọ nọ ndụ. Wee na-elotakwa ụka nke anyị kara kịta. Ị gaa na Facebook ọ ị gaa na YouTube, ọ dị ebe ahụ na-eche gị. Ọ bụgodo anyị nwa nọgoro ebe a, ịchọkwa ịka ọzọ, ị na-ana ụka ma ị naruo anaruo itinyekwu ya. Ka anyị na-elotekwa ndị niile nwụrụ anwụ n'etiti anyị, ndị na-anwụ ebe a, ndị nke na-anwụ n'ụlọ, ọkachasị ndị ụkọchukwu anyị dị iche iche, ndị nke na-anwụ n'obodo a, ndị nke na-anwụ na Naịjirịa n'ebe dị iche iche, ka anyị na-elote ha niile n'ekpere. Dịka anyị si eme, tata bụ ụbọchị ikpeazụ n'ọnwa nke Jenụwarị n'arọ 2021. So anyị na-ayọ ndị niile, anyị na-asịsị kwụrụ ọtọ ebe ga anọ na ị nọrọ ebe anwa, ihe akwụnwe ọtọ ịkwụrụ ọtọ. Ndị nọ n'ụlọ ọrụ, ndị nọ na public transport, ebe ọbụla ga anọ na, anyị na-elote gị site n'ukwu anyị were ya ekwe happy birthday maka all the January babies. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear January babies, happy birthday to you. Daalụnụ. Anyị wee were oghere azị ka anyị na-ekene onye ọbụla, ka anyị kọpụ n'ụkọchukwu anyị aka, ụkọchukwu Jude Umeobi na-achị anyị kara ụka tata. Daalụ. Anyị na-ekenekwa anyị niile, na-ekene anyị niile etu anyị si agbakọ n'ife Chineke anyị, na-ayọkwa nchekwaba nke Chineke, odudu ya na mgbaziri ya na ndụ anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ,
Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekene dịrị Chukwu.